Aha ihe dị iche iche, ọmụmaatụ: okwe, ịgba, ekpo, ube, akwụkwọ nsọ, ọkọlọtọ Naịjirịa. Okooko osisi, ngige, ịchaka, akwụkwọ ozi, akwụkwọ akụkọ, ogele, nche mmiri maọbụ mbalaari, mma agụwa, tebụlụ maọbụ okpokoro, ọdọ na apata, opi ike, ite ọla, igodo, nwa igodo, ụta, eri, ụgbọ amara, alaga. Ihe omume: depụta aha ihe ndị a n'Igbo. Njụ ajụjụ. In this topic, we shall look at different ways of asking questions in Igbo. Students should interrogate each other in Igbo to become fluent in speaking the language. Njụ ajụjụ ndị e nwere n'Igbo bụ: ebee maọbụ kedu ebe, onye maọbụ olee onye, gịnị maọbụ kedu ihe, kedu maọbụ olee otu, ole maọbụ kedu ole, kedu nke maọbụ ole nke, ole onye nke maọbụ kedu onye nke, gịnị maọbụ kedu ihe, ebee, which means where. Ọmụmaatụ: ebee ka Ada na-aga? Ebee ka Chima na-agụ akwụkwọ? Ebee ka Chioma na-egwu egwu? Ebee ka Ike na-agba ọsọ aga? Ebee ka Chika na-esi nri? Olee ebe, ọmụmaatụ: olee ebe Ogechi na-aga? Olee ebe ị na-eke isi? Olee ebe ha nọ? Olee ebe anyị na-aga? Olee ebe Ada bi? Onye na-ebe akwa? Onye gara ahịa n'ụtụtụ? Onye ga-akpọ m? Olee onye tere ofe a? Olee onye na-achị ọchị? Onye ka Uche na-akpọ? Onye ka Nne na-esiri nri? Onye ka ha na-ebere akwa? Onye ka ọ jụrụ ajụjụ? Onye ka a ga-achị ọchị? Gịnị? Ọmụmaatụ: gịnị ka ị na-eme? Gịnị ka ọ na-esi? Gịnị ka ha ga-eri? Gịnị ka anyị ga-akpọ ya? Gịnị ka m mere gị? Kedu ihe? Kedu ihe ị na-eme ya? Kedu ihe m ga-eri? Kedu ihe na-atọ gị ọchị? Kedu ihe ha ga na-agụ? Kedu ihe ọ bụ? Kedu, which means how. Kedu ka ị dị? Kedu ka Obi si aga? Kedu ka ezinụlọ gị dị? Kedu ka ahịa na-aga?
Kedu ka o siri bata? Kedu ka m si eme ya? Kedu ka Ifeọma dị? Olee otu, which is the same thing as using how. Olee otu Dozie mere? Olee otu Ada si eme ya? Olee otu ha si akpọ ya? Ole? Akpa ole ka ị chọrọ? Ego ole ka ị nwere? Efere ole dị n'elu tebụlụ? Ugboro ole ka ị mere ya? Mmadụ ole nọ ebe ahụ? Ego ole ka ị na-ere oroma? Ego ole ka ị ga-azụ ya? Kedu ole dị n'ime akpa gị? Ego ole ka o nyere? Ole? Ụmụ ole ka Chinwe mụrụ? Mmadụ ole bi ebe a? Nkịta ole na-eso m? Mmadụ ole maara ya? Anụ ole ka ị tara? Kedu nke? Ọmụmaatụ: kedu nke ị chọrọ? Kedu nke dị n'ụlọ? Kedu nke ha nwere? Kedu nke dị mma? Kedu nke dị ogologo? Ole nke na ole onye nke? Ọmụmaatụ: ole nke nọ n'okpuru? Ole onye nke na-aga ahịa? Ole onye nke bere akwa? Ole onye nke bi na Naịjirịa? Ole onye nke buru ibu? Gịnị ma ọ bụ kedu ihe? Ọmụmaatụ: gịnị ka ị ji na-ebe akwa? Gịnị ka o jiri bịa ebe a? Gịnị ka m ji na-ege ya ntị? Kedu ihe o ji na-achị ọchị? Kedu ihe anyị ji na-aga ebe ahụ?